Igbo mma mmanụ. Biko eji m ohere a sị ka m kwuore ụmụnna anyị ndị Igbo ọnọ n'ụlọ ọnọ n'ozi ije sinu ndewo, udo dịrị unu ebe ọwụrụ nna anọ, ka Chukwu kechie unu ọfụma, gbaa unu ume, mepere ndị Igbo ụzọ ebe ọwụla ha na-aga, ihe ọwụla ha na-eme, ebe ọwụla ha tinye n'aka ka ọ bụrụ ihe ga-agazi agazi n'aha nna nke anyị nke bi n'eluigwe. Otu a ka ọ ga-eme. Biko ihe m ji were na-eme vidio a taa n'okwu Igbo wụ maka ọ gbasara ndị Igbo and ọwụ ihe mekọtara Igbo wụ ihe m chọrọ ikwu n'ụbọchị nke dị taa. Nke mbụ ewuru kedu ihe ejiri mara ndị Igbo, kedu ihe ejiri mara onye Igbo. N'obi nke m ịjụọ m ga-asị gị ihe ejiri mara onye Igbo wụ ịhụnanya, ịdị n'otu na ọganihu. Nke ọzọ awụrụ ojirimara Igbo na mba dị iche iche, ịhapụ obodo anyị jee na mba ọzọ, bụ ịgba mbọ ịchụ ego na idozi obodo. Ndị Igbo maka a si agba mbọ, ndị Igbo maka a si achụ ego, ndị Igbo maka a si edozi obodo ha nọ n'ime ya. Ihe m ji ekwu okwu ewere wụrụ oge m dị obere, ebe nne m na nna m na ndị Igbo ndị ọzọ bi, bụ ebe a mụrụ m. Ejụọ m ka ndị Igbo si akpa agwa, ka ndị Igbo si eme omume, n'obodo ha na-eriju afọ, n'obodo ha na-enweta ihe ọbụla ha chọrọ wụ ndị Igbo. Ihe nke obodo ha na-enweghị, Igbo ga-eme ka ọ nọrọ n'obodo ahụ. Ọ nwoke na ọrụ onye Igbo ịpụ mba jee chọta ihe ndị obodo ahụ ha chọrọ, ma nke oriri o, ma nke ọṅụṅụ o, ma nke ọbụla ụtọ ụlọ ha si chọọ ya, were bubata ya n'obodo. Obodo enwee obi ụtọ, nke ndị ọcha na-akpọ ime investment. Ndị Igbo na-eme invest na obodo ọbụla ha gara, ha anaghị akpa oke, ha anaghị atụ ụjọ na echi na imere ike ịchụpụ ha sị ha lawa. Ọ gaghị egbochi onye Igbo ime ihe o kwesịrị ime asị onye Chukwu goziri. Onye Igbo, ojirimara onye Igbo wụ ha na-ahụ onwe ha n'anya, hụ mmadụ ibe ha n'anya. Onye Igbo na-ahafụ ahụhụ dịrị ya, na-eche banyere otu ọ ga-esi mee ka onye agbata obi ya obi dị ya mma. Ọ bụ ojirimara Igbo. Ada o kwere anyị ghọta na ịbịa n'ụwa taa, na ndị ọbụla anyị na-agbasi mbọ ike, ndị ọbụla na-eme ihe ejiri eme ka ụwa na-eriju afọ, ahanwa ka Chukwu nyere ikikere. Chukwu goziri ndị Igbo. Obodo ọbụla tara nchara, obodo ọbụla si ihe na-esi ike, obodo ọbụla sị na ọ naghị aga aga, onye Igbo bata ebe ahụ, Chukwu agozi obodo ahụ. Chukwu ga-agozi obodo ahụ site n'aka onye Igbo. Onye Igbo ga-agụghesi ụzọ mechiri emechi. Ebe na-enweghị ụzọ, onye Igbo ga-awanye ụzọ ebe ahụ ka ahụ na ọ na-aga aga. Ndị obodo ndị ọzọ bi ebe ahụ, ha ga-agba ọsọ, maka na Chukwu enye ha akụ na uche nke a ga-esi were dozie obodo. Ụmụnne m na ụmụnna m, bụ na ajaghị onwe unu ike, mụnwa ga-ajụ unu ike, so na-agbalị. N'obodo nke anyị si,
nke a na-akpọ Naijiria. Ọ bụ obodo anyị. Anyị enwe ebe ọzọ anyị na-agbagha. Enwekwana ebe ọzọ anyị ga-agbagha. Ọhịa anyị ga-echezima rụkọdo uche weta amamihe ndị Igbo Chukwu jiri gozie ndị Igbo were manụta ga-esi mee ya ka ọ bụrụ ihe ga-aga aga. Maka anaghị m achọ ka ndị Igbo na-eso ụgbọ na-agaghị aga aga. Ya mere m ji asị ihe ọbụla anyị chọrọ ime n'ọdịnihu, ihe ọbụla anyị chọrọ ime maka ọdịmama ndị Igbo, maka asị mgbe iji ekwe ha ọgịga ya ekwe ọlịla. Ndị oge ndị Biafra si na ha anaghị anọzi na Naịjirịa maka omume ndị Naịjirịa na-emesi ndị Igbo. Nna anyị, dede anyị, nwanne anyị nwoke wee bilie ọtọ sị omume unu na-emesi ndị be m ndị si ebe nke mụnwa si n'ime obodo anyị a adịghị mma. Ya bụrụ ma unu achọghị ka anyị nọkọ, ka anyị kwara ngwongwo anyị laa. Anọwo ezigbo akọla uche, mana ihe kpiri aja na garị oge ahụ awụ anyị edozichaghị ihe ọfụma. Mana o kwere m ghọta n'ụbọchị nke dị taa na ụmụ ọgbara ọhụrụ na ndị ọgbara ọhụrụ pụtasịrị taa na anyị chọrọ ịla isi na Naịjirịa pụọ nwere obodo nke anyị, na ọwụ ihe anyị ga-eche wụ kedu ihe mere nna anyị ha mere nke mbụ o ji nweghị isi. Maka asị onye na-amaghị ebe mmiri siri manwụ ya a ga-ama ebe ọ na-amachi ya. Okwu m ewere wụrụ anyị kwesịrị ibupụta ihe mere na ije nna anyị ha jewere na mbụ ji nweghị isi. Oge anyị bupụta ya mezie ya ọfụma, ọ ga-enyere anyị aka na oge nke na-abịa abịa enweghị ihe ka anyị ga-eme ka anyị hafee ịmaji ụkwụ. Mmadụ ịgaji ụzọ agwụkwe n'ihe ọjọọ, mana ndị be anyị sịrị ịgaghị ụzọ wee hụwa ụzọ ama. Nna anyị ha agaghị ụzọ ahụ gahie ya, o doro m anya na ha ahụwara ụzọ ama were gwakwana anyị otu ha siri gabide, otu ha siri gawa maka echi, maka ndị nke na-agbakwa mbọ ka ahụ na ije nna anyị ha jewara awụ ihe lara ọkpọrọ ka eje tọpụ ya. Mana obi nke m na-asị ọgba ọsọ agbakwuru ọgụ amaghị sọ ọgụ ọnwụ. Ya were wụrụ na ndị Igbo kwesịrị ịkpọkọta uche ha ọnụ were mezie ihe nke mere na ije nna anaghị ha jewara na mbụ ji nwee ọrọhị. So okwu m na nke abụọ m na-etinyewo ọnọdụ ndị Igbo nọ n'ime obodo nke a na-akpọ Naijiria. Kedu ọnọdụ anyị nọ na Naijiria? Ọ na-awapụta onye Awụsa sị one Nigeria I believe in, onye Yoruba sị I believe in one Nigeria, onye Igbo sị I believe in the same one Nigeria. Na ekwenyere m n'ofu Nigeria. Ajụjụ m ewere bụrụ anyị si na anyị kwere na one Nigeria. Awụsa sị na ha kwere, Yoruba sị na ha kwere, ndị ọzọ sị na ha kwekọtara one Nigeria. Kedu ndị na-eme ihe ahụrụ anya? Maka ihe mmụọ na-ekwu nke m wụ ihe ahụrụ anya, ọwụ ihe asịrị dense awụghị ebe mmụọ nọ. Ihe mmụọ nọ ihe ahụrụ n'anya. Etoro m n'ala Igbo, kwere m nghọta na ndị Igbo na-aje ọkụ na northern part of Nigeria. Ndị Igbo na-eje ọkụ na Yoruba side of Nigeria. Ndị Igbo na-ajekwa ọkụ na the same eastern part of Nigeria. And Awụsa bịakwara ọkụ n'ala Igbo. Awụsa jekwara ịchụ ego na Yoruba. Likewise onye Yoruba bịara ịchụ ọkụ n'ala Igbo, jekwa ịchụ ọkụ n'ala Awụsa. Na ma chịkọta ha niile ọnụ,
na one Nigeria anyị niile na-akọwa, anyị niile na-ebuli elu. Kedu ndị na-aka emezi obodo ha nọ n'ime ya? Kedu ndị na-aka ebulite steeti, community ha na-anọ n'ime ya na-azụ ahịa? Ibe na Northern Nigeria, ndị Igbo na-azụ ahịa na North na-azụ ala. Ndị Igbo na-azụ ahịa na North na-arụ ụlọ. Ndị Igbo na-develop many places na Northern Nigeria in terms of trade, buying and selling, importation. Even a part of Yoruba, ndị Igbo in other place, they develop the city, they develop the environment. Akwu tax. They make sure that the Lagos state government or other part of Nigerian states in Yoruba side of the country, they made a lot of investment to prove that they are there for one Nigeria. Onye Awụsa bịara n'ala Igbo, ọ na-emekwa ihe ndị Igbo na-eme n'obodo ndị ọzọ? Ajụjụ. Onye Yoruba bịara n'ala Igbo, ọ na-emekwa ihe ndị Igbo na-eme n'obodo ya? Ajụjụ nke abụọ. Ọwụ gịnị mere o ji wuru sọ ndị Igbo wụ ndị ọ dịra ị na-developụ ndị ọzọ obodo ha n'ime Nigeria? Ndị Awụsa na ndị Yoruba na-azụ ahịa n'ala Igbo na-anaghị eme invest n'ala Igbo. Kedu ebumnobi ha? Ọ gbatala ndị Igbo n'obi ma ọha na eze ndị Igbo si na ha ọnụ na-ekwutere ndị Igbo ma ha na-ekwute nke akpa ha? Ịjụ ajụjụ sị, kedu ihe mere ọ wụsọ ndị nke mụwụ ndị na-emezi obodo ebe ha nọ na-azụ ahịa, mana unu nwa anaghị emezi obodo ebe unu na-azụ ahịa na be nke anyị? Ọwụ na amaghị emezi obodo, ka ọwụ na amaghị na-azị m investment, ka ọwụ ịkụtacha ọkụ unu abịa kụghara buru lawa? Ya nwa ajụjụ ndị Igbo kwesịrị ịjụ. Unu si na anyị niile kwekọtara one Nigeria. The type of the capital Igbo mere invest na Northern Nigeria and the Yoruba land, if you calculate all of them, it worth trillions of dollars since after the war. I'm not talking before the war. Since after the war, the investment that the average Igbo man have invested in Northern Nigeria and the Yoruba land worth trillions of dollars. Trillions, not millions, not billions, trillions of dollars. And all this investment that have been going on since the Igbo no make business hand and not. Northerners cannot mention how many millions or whatever investment have in the eastern region. They don't even live in hotel. They don't even rent apartment. They live outside. They build tent where they hot. Ihe ogosiga anyị natara anyị ka kwa one Nigeria. Kedu ọnọdụ ndị Igbo nọ na Nigeria taa? Ya awa ajụjụ onye Igbo ọbụla gị nwere akọ n'uche na-eche maka echi, maka oge nna anyị Ojukwu dị ndụ. Anọ m na Lagos ka anọghịkwa ya. Ọ na-agwa ndị Igbo oge a kpọtara ya si abịa lọnchị ara ha ebe ha ga na-azụ ahịa nke arụrụ nke ịbụọ. Nke mbụ anapụgoghị ya, nke ịbụọ ọ sị ha, ụmụnne m na ụmụnna m, ihe ndị unu na-eme n'obodo a, ndị na-azụ ahịa na-eshi from most of them from Eastern region na-abịa azụ na ahịa na Lagos, and the other part of African countries na-abịa azụ na ahịa na Lagos. Unu buru this ihe unu na-azụ buru ya lọta na Anambra, Aba, Imo State and other part of Eastern region. Na ndị ha gbara ụbọchị obodo ha bịa na Lagos ga-agbakwa ụgwọ tụrụ unu bịa ebe ahụ bịa zụrụkwa unu ya. Na ya mgbe ọ ga-ekwu unu mee na ọ ga-asị unu were ihe aga rụọ n'ala Igbo, were biznes unu bute ya n'ụlọ. Maka ndị Igbo sịrị akụrụ ụlọ enwe ndị na-asị amara onye kpatara ya, nwe na-asị orute ụmụnna. Unu na-azụ ahịa na Lagos, enwe ndị na-arụ ụlọ ọrụ.
unu na-ekreti job na Lagos State, unu na-ekreti job na Northern Nigeria. Kedu onye na-ekreti job na Eastern Nigeria? Maka echi ọsọsụ enwere ndị rụrụ ụlọ na Northern Nigeria na-enweghị ụlọ na be nna ha. Enwere ndị rụrụ ụlọ na Yoruba land na-enweghị ụlọ na be nna ha. Ọsọsụ ijekwuru nwanna gị rụtara 5 rooms ala ụmụ ya nọ, ọ na-eje sha ewe ya. Ọ kweghị omume o, ọ dị ha mma. Ana m agwa unu ugbu a. Ihe ọzọ wụ nke m na-etinye ebe ahụ nsogbu ndị Igbo na-enwe n'ime Nigeria. Kedu ihe wụ nsogbu anyị? Kedu ihe butere ndị Igbo ji enwe nsogbu ma na Northern Nigeria ndị North nwewe nsogbu agbawa ihe ndị Igbo nwere ọkụ gbuchiwe ndị Igbo. Ndị Yoruba nwewe nsogbu ha egbuwe ndị Igbo. N'ahụ ndị Igbo ka a na-ezu ike, n'ahụ ndị Igbo ka a na-ahịọcha aka ọbara. Ọ gịnị kpatara ya? Anyị na-ehizi oke ụra ka anyị na-ekpezi oke ekpere wụ anyị enwe ike imegwanwu ka o wee nweghịzi ọnụ na-ekwuru anyị. Ọ ga-adị mma ka ndị Igbo pụta gwa ndị ọhaneze ndị Igbo ya hụrụ ụmụ na-anọghị ebe a maka ọdịmama ndị Igbo. Unu zukọta ebe a maka ọdịmama akpa unu. Unu ebido gbuchiwe ha. Unu ga-egbugide ha until ndị ọzọ na-abata ebe ahụ mana ihe m ji aba n'ọhaneze ndị Igbo wụ ka m jekwutere ndị Igbo dọta okere ruru ụmụnna m, kpuchie ụmụnna m ebe a na-emegide ha. Maka agaghị m ahụ isie na ị na-aza ọhaneze naanị mgbe a na-eme elekshọn ka enwe ike ibuju akpa gị ebuju, na ị na-aza ọhaneze naanị mgbe okwu na-abanye gị n'akpa. Ka ahụ ekwe omume unu agbasaa ya. Anyị nwere ihe a na-akpọ Igbo Congress n'ala bekee, and one of the powerful Congress enwere na the whole ala bekee. And I believe na ọ dị stronger than ndị ha nọ n'ala Igbo na-eche sọsọ akpa ha. Maka egwu bihala na ọgbụgba ọgbụgba ịhụ ha onye ọbụla anya na-akpụ ya, ị na-agba ya la agba. Ọba nke Lagos steeti, anyị niile nụrụ ihe o kwuru, anyị niile nụrụ okwu o kwuru na a na-eme elekshọn. Nsogbu ndị Nigeria na-enwewo anyị naghị aghọta ihe wụ politics. People na-ewere politics as personal issues. Even na politics, asịrị onye kwuru na meni ahụ wụ politics. Mgbaji oge isi ikwe mmegi ya. That means politics nwanne gị ekwe Yesu. Ihe nji ekwu okwu awụrụ ọba sị na ya bụrụ na ndị Igbo atụnyeghịrị onye ya nwa asonyere aka n'ike na ya ga-egbu isi ndị Igbo. And o kwere m ghọta ma m na-ele onyonyo ebe ọ nọ na-ekwu inyo a na ndị Igbo nọkwa n'azụ ya na-eme gịnị, na-akụrụ ya aka. Ọba ekwuka, ọba awụ onye nke anyị. Maka gịnị? Ọba awụ baba, ọ na-enye m protection. Iwu onye ara, Chineke bụrụ gị ọnụ. And ị ga-awụ ohu. Ezinụlọ gị, ezinụlọ nne gị na nna gị ga-awụgide ohu. Ka m kọrọ gị ofu akụkọ. Before British abịa colonize ya Nigeria, o kwere m nghọta n'akwụkwọ nke ngụrụ ndị ọcha dere na ndị Igbo na-eburu ọgụ si n'ala Igbo jee na Yoruba aga alụ ọgụ, alụcha ọgụ. Ndị alụ butere n'ọgụ ndị na-agba ohu n'ala Igbo. Nna nna gị jere ọgụ n'ala Yoruba, eje emeri ọgụ, akpụrụ ha lọta, ha wuru ohu. Na onye Yoruba na-awụrụ aka wunye n'ike nsị, imepe ọnụ o jiri rie nri si na ya wụrụ na anyị Igbo akwụnye ihe
onye nke ọkwụ n'ike tụnyere ya vote that no ga-egbu isi every Igbo man mere that thing na Lagos State. And o kwere m nghọta na ndị Igbo nwere eze n'ala Igbo, and enwere eze ndị eze, enwere eze ndị aka siri ike n'ala Igbo. Ka ihe unu na-eme, unu na-ehi ụra. Ị na-eche na ọ gbasaha gị, ọ gbasaha mụ, ọ mekọtaha mụ, na ọ ga-emekọta gị tomorrow. Ofu aka rọta mmanụ ya ezu ọha ọnụ. Mgbe emekọtara ofu onye Igbo, mana na ọdụle n'ezinụlọ nna gị. Ị na-achị eze, ị na-aza eze, mana ihe gbakọtara ndị Igbo pụta ga-alakpuo n'okpuru ọkụ. Chukwu ekwekwele. Otu amụọ na ugbu a kala eku ume ekwupụta okwu. Nọdụ onye Yoruba akwụrụ ọtọ n'ime Nigeria nke mma na ndị Igbo kpara n'aka oge a na-alụ Biafran War. Na-asị mụ, yarụ na m atụnyeghịrị ya vote n'ogbuche ndị Igbo. One thing imege ndị Igbo wo, ọ na-amaghị value unu. Ọ na-amaghị power n'unu n'ime. Ọ gbasara mụ, ọ ga-agbasa gị tomorrow. Ọ mụ aka na-emegide, a ga-emegide gị tomorrow. Nwa na-egbu nwa m nke ị ga-eme involve tomorrow. Ndị Igbo sakapịra nke mbụ, ọzọ agaghị eme. Onye ọwụla akwụchi ọnụ. Ebe Boko Haram na-egbu ndị Igbo na North, enwe onye na-ekwu okwu. Oba of Lagos State nwere his own militants, nwee his own terrorists. Ọ na-eji ego Nigeria were na finance only to terrorize the Igbo people in Nigeria. And that thing is unacceptable. Because Igbo value is more greater than a Yoruba bagger. Whom do this man think? No, Ekwuro n'ime assassination. That man terrorized the life of every Igbo man na Lagos. Una akwaka ihe n'akụkụ. Look, ndị Igbo, una amaha ikikere n'unu n'ime. Another mistake unu na-emewo. Unu nwere organizations unu ji azụka ahịa. Unu nwere organizations na-ejikọta unu there. Mgbe ị nọ n'ime ya, je join that organization. And ndị ndu na-edu that organization, ọ ga-adịkwara unu mma. Unu pụta ndị Igbo, unu so n'owu ndị Israel, unu wu ndị nka, unu wu ndị nke ọzọ. But na nọkọtala mbụ chekeshia the history of Israel and the way they do their things, got through it to be able to master the system they use. Every Jewish man, not a Jew, not a Israel. Now, I want association with every other Jewish people, one association are not outside Israel. They communicate. And when he naga no law, Nick and no lagwa, Nick and no man, Nick and Nama Ebro, Chichawano, Keno Ebahano, Nick and no Lebro, no Quahon walk on. Ebo Bagwaro no Kua, Nibo Buddha Bahalawa from Lagos State to avoid Oba not to eat them, to avoid Oba not to roast them, to kill them. I think that the government of Nigeria will stand up. Goodluck Jonathan is still in power. I'll hand it over to Buhari. And they're supposed to open their mouth in this issue to be able to address this problem before it got out of hand. And the new elected president, Buhari, supposed to condemn this statement. Even our own governor in Imo State, Roger Sokorocha, is even supporting that Oba that he did not make. That is to show you that these people are not for good for ndị Igbo. Apụta ndị Igbo si Roger Sokorocha na-emere ha eluigwe na-emere ha elu ala. Ka ihe Roger si na-emere unu. Ịma the location na-abịa n'ala Igbo, ịma ego ụlọ ọwụ. Allowances Nigeria na-ekenyere ndị Imo State, unu ego ụlọ pụtara. Enwego tu Roger City tendara unu lekwa ego ụlọ anyị na-enweta per month from federal government. Akwadoro unu plan. O created free education na Imo State. Imagine that apụta ndị nkuzi anaghị enwe ego aja akwụ ha ụgwọ. Ndị na-anọ na gọọmenti house a na-eji ha ụgwọ 3-4 months. Kedu ebe that billions of naira n'ala? Ụzọ arụbere n'ụzọ hapụ ya.
agba aja mme odowe ya dị ya moto ndị mmadụ na-esi nke unu na-ata ahụhụ na-achị ọchị eburu ntakịrị akpara isi ha otu a bute n'ezinụlọ gị si na ọya nwa wụ the best village gị si ọya nwa wụ the best ka ebe ike ile ma ga-ebutere ya nke ya unu wee egwu unu na-eme abolish local government election allocation kwesịrị na-erutere unu na village unu aghọzie nke dị na akpa gọvanọ unu onye ọla na ọjị the worst part of the problem unu nwere unu na-aga chọchọ na-agụ baịbụl na amaghị edere na akwụkwọ nsọ ha ụlọ agwụrụ unu ka unu na-ekwe agwụ na ọtụtụ milion na ọhịa Chukwu kwere na ọ na-atụta milion unu na-aba politiks enwe onye na-aga research ya mara ihe wụ his right makwa ihe wụ right gị if you revoke whom with that governor rule ndị mmadụ nwere ikikere n'aka ha Mubarak of Egypt was not one of the dictators, strongest dictator in Africa, more than Gaddafi. But in the report on the street, our story, you want to be history today to show you the power of the Gaddafi, only one part of the local government revoked. Many Gaddafi is the history today. And I believe that every Igbo man, if you know your power and the history and I don't think that Oba will stand firm to threaten your life. Anyị nwa na-enwe nzukọ n'obodo a maka okwu Oba kwuru. Because anyị ga-ewege na court, na European Court of Justice. Anyị ga-open na case na Human Rights Court na Europe. Because I know when the meeting, the discussion is going on how to handle the issue. Because the man is financing terrorism in Lagos State and promoting local Yoruba boys to be able to start assassinating and destroying the property of Igbo and start killing of Igbos if they did not vote for the person on our support. If we as Indian Igbo na ala bekee na-agba mbọ ka anyị ike fight unu ka ekwere ikuru na-eme irecognize ndị unu na side. At least ihe dị otu na-eme enwe unu na-ekwutere unu ndị na-file okwu unu in the international community. Otu anyị nwa dị anyị onye anyị sị unu kwụọ anyị ụgwọ anyị sị unu zitere anyị ego. Anyị nidere ogene ihe na-aga otu na-ekwesịghị unu eme gịnị ọ na-agwa ụmụnnu maka na anyị manatụ na Lagos State na Yoruba ji press judiciary Yoruba ji ya. So the only asị ehi na-enwe ha ọdụdụ chi ya na-achụrụ ijiji unu amakpuru enwe onye na-ekwu okwu ndị kwuo na-eme ike inye ha support unu ga-emeghe ihe arụ ele mgbe enwe ihe nwere with onye Yoruba because ọnwụ ndị Igbo kwu ya n'azụ ọnwụ ndị Igbo ga-agwakwa ya sị ya ịgwa nwanne anyị okwu a na ha ga-emegharị ahụ mana anyị na-asị gị taa it's a very big lie. Oba of Lagos State, you are a big fool. You can't do nothing. No hair of an Igbo man will fall in Lagos and you go free. This modern day, you will never do any Igbo man any harm. If you try it, I am going to na enwe na akpọ ọsọ ọgha. Enwe ha na akpọ ọsọ ọgha. And I love that now that statement he make in a video because I get to court. Everything, every evidence is before you. Onye Igbo na ahụ ihe ama m na ego cha ya elecha ya ejegwe ya. Si ya na ndị Igbo na ala bekee na haziri ebe ọ ga-anọ. He will not travel to Europe. And the way I get say eme ya the letter I get send out to Interpol ga-awụ even okwu ya kpọ na United States, okwu ya kpọ na Britain anwude ọbịa kọwara anyị ebumnobi ya o je terrorize ndị Igbo. Okwu ọzọ nwere ikwuwo kedu ihe ndị Igbo nwere ike ime ka anyị nwee ike isi na ụdị nsogbu a maka mgbe ọzọ pụọ ka onye ọzọ hapụ ịrụ anyị aka na-ekwu ihe ọla dị ya mma ka hapụ ịwụ nwa na-akwọ n'azụ na-ara nne ya
because asịrị gị na nna ma akarịgo ịhụ n'ọkụ. Anyị awụzi ewu ka anyị na-awa atụrụ. Anyị na-egro na up to elephant. Economy Nigeria wụ ndị Igbo ji ya. Economy Nigeria dị otu ọ dị today wụ ndị Igbo dewere ya. Maka the highest importers na Nigeria wụ ndị Igbo. The highest buying and selling in Nigeria wụ ndị Igbo. And I believe that if Igbo man want to give sanction to a Yoruba man, they will go on their knees, whether they want it or not. Ya be mage mana. Imagine as a sanction. Be mage ya hijo aya nga wa ka se me ya. Ihe ọzọ m chọrọ itinye wụ ebe ndị Hausa na ndị Yoruba anaghị eme invest n'ala Igbo, and ndị Igbo na-eme invest outside Igbo land. I think it's time na ndị Igbo niile ga-ezukọta ọnụ. Every Igbo organization ga-abịa to unity. Ka enwe ike ịdraft a constitution that Nigeria and every governor or every state in Nigeria will sign to swear that they will use everything in their power to protect every Igbo investment all over Nigeria. Because aghụghọ dị ya. Ya bụrụ unu ga-ekwe m, unu ga-aghọta m ọfụma. Unu ga-aka adị secure, ga-aka adị safe. Ya bụrụ ma unu ba into agreement with the federal government and the state government, even the local government of every region. Unu na-eme business. They have to go into agreement and then one constitution that will give every state, every part of Nigeria, the power to protect every investment in the Igbo. And it must surely be a must. If they don't sign this agreement or they don't go to agree on this issue, a mara na a na-achọ ka nwụrụ unu n'aka. Ị mara na ha na-achọ ka unu doziere ha obodo, unu dozichara ha obodo, agwaziri na oge unu ji ala erule. Mana ya ma ha ka kwere n'ofu mmụọ nke a na-akpọ One Nigeria. It means Northern Nigeria got to sign an agreement. Enwe ihe ọbụla ndị North mebiri wuke ndị Igbo, the government and the insurance of the Northern Nigeria got to pay for it, no matter the amount. That is something that unu get put into conclusion. Because as in want na back part aka ma ikwu nne no dị ikwu nne nọ ya. Ihe na agwu n'ugbu a, ihe ga-azụ unu ndụ maka echi. Maka n'oge a lụrụ Biafran War, oge ọgụ biri, asị gị that na we are now one. Na enwe onye lose ọgụ, enwe onye winning. But ndị Igbo lose all the investment all over Nigeria. Ndị Igbo lose the money ha nwere na bank. Ndị Igbo lose everything. If you say that we are one, why don't I receive my properties back? Yoruba sees the ones in the women and southern part of Nigeria, and then the northerners sees the own. Even our brothers in the riverside even sees the properties of Igbos too. Which means that an Igbo man could win. And you are fighting for all the eastern region of Nigeria. And on the Kwemotana that onye gini ya so na achụ ele pụta sokwu edezekwu ele nwanne ma na ọ chọrọ gbaghe maka na Hioba of Lagos State na-agwa ndị Igbo taa wụ na okwu unu dezekwu ele ya wụ gịnị na Yoruba na-akọ kụzi egbe ime gịnị ịgbagbuchi ndị Igbo. So to avoid these things not to happen, to avoid Nigeria not to scatter, because the thing that will bring scatter in Nigeria is when the lives of Igbos are in danger all over Nigeria. That means the federal government and the state government of Nigeria cannot guarantee the life and the property of every Igbo man in Nigeria. That means Sebu. So for us to know if they will guarantee all these things, we have to go into agreement with the federal government and the state government. Even the local government is there. It means everything, every property, Igbo man in northern Nigeria and the Yoruba land and other part of Nigeria has to be signed and agreed by every state
that everything destroyed belonging to an Igbo man must surely be replaced by the state and the federal government. Every Igbo man, when riot na Lagos or na northern Nigeria, the state and the person will carry every burden and every penalty to see that they pay and compensate every family member involved. That thing must surely be a tax. You use way to push you on, or else that Igbo people are no longer seeing everything as welcome as into Nigeria. It then means we have to follow legal way. We are not going to fight with anybody, but we have to follow every legal necessary way to pull out of Nigeria. But if they want us to stay as one Nigeria, they have to sign all this agreement. And not got them mark and the Igbo business about Lahano. Kunuwalia form a very strong organization, not Ohanes and Igbo. Ohanes and Igbo no chia no here. India had makapa. How they go corrupt and Adela contaminated with the corruption of Obasanjo and his colleagues. You know, if this canteen unugekwe koba unu nisi kuno wiki menya oga ademma and nyenu n'aka anoham na Igbo ana ma Igbo mbiaru mana ana m ekwu ihe maka odemama nnike no na Igbo because aso onye amagi ibe ya kọrọ ya ya Roma Nigeria ekwe ha sign no na kwa unu nwere every right I got to international court gas put to this agreement with international community. And international community will throw their weight on Nigeria to make sure that they respect everything. One only that na ejokwara aju ndị Igbo so onye ajụjụ anaghị efu ụzọ unu jụ ajụjụ unu nwere ndị mmadụ outside unu nwere lawyers and whatever barristers ndị aka siri ike outside nwere ike ikwuturu n'ọnụ unu. And not in the Union of Trading n'ime Nigeria who ndị Igbo Union whatever unu gbalịa ati ndị na-eme buying and selling importers enwe ha na-akpọ lobby unu gbalịa make sure na enwere ndị na-akwado ndị gala to Senate ndị gale protect interest unu n'ime Nigeria. If you people are not going to that extent, it means una dey ready independent as business people. You know, ana m eji ohara na-ekele ndị Igbo si ya gaziere unu ọ ga-adịrị ndị Igbo na mma Chineke ga-agozi ndị Igbo ebe ọla ha na agoziga anyị agozi ore maka na ndị agoziri agozi ka anyị mbụ obodo ọrụ no batara Chukwu ọ sị na onye ọwụla kwere na m ma ndị metụrụ gị aka ma ndị dara gị ndụ ma ndị mere gị ọyị ma ndị kwusara gị okwu ndị chisara gị ọchị ndị hụrụ gị n'anya ka ọ ga-agozi n'aha Jizọs Kraịst ya wee wụrụ mana na gị nwa onye agoziri agozi n'ụbọchị nke dị taa agoziga anyị wa agoziga anyị udo ga-adịrị ndị Igbo ọganihu unu gbalịa hụ onwe unu n'anya mekọ ọnụ nghọtahie awụghị ihe ọjọọ unu ghọtahie onwe unu but at the end of the day unu enwe compromise unu enwe agreement unu gbalịa tinye n'obodo unu udo dịrị unu dịkwara ndị Igbo niile ebe ọla ha nọ na mba dị iche iche.